mme mistake gwụọ ọgwụ adịa n'ihe na-eme na nsogbu nnukwu nsogbu ife na-eme nwere ike na chi ya mazie azụ because na ihe Chukwu kwadoro na ekwensu adịghị anọ ka sinsi ị na-agabiga ihe niile a o nwere mgbe ije kpọọ si nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị si kpụmarụgo na nwere ebe anyị akpọ gị were je na amụsu na ama agba karịa maọbụ eje rụọ ọrụ gị ọrụ mmiri maọbụ ọrụ ndị otu maọbụ akpọrọ gị si gị bịa ka eje rụọ ọrụ gị agwụ maọbụ ka a sụọ ọrụ gị ụzọ gị ife na-etu o mere nke bụ eziokwu na o nwere mgbe m dara nke izizi na-egekwe ntị mgbe m dara nke na ada asị asị n'ụtọ ndụ midia ada m asị asị mgbe m dara nke izi m ghọrọ ịbịara n'ime m ekwensu bịa na ọ ya bụkwa na ife a na-ekwu bụ eziokwu so ka nje chọọ ndị na-eme ife ọgwụ ego m wee gagharị m ịgwọ ọgwụ ego ahụ wee fụ ndị ọyị m nwoke sị m na ha na-agwọ ọgwụ ego amara m nọ ndufu ka ha na-edufu m akpọkwara m gaa ebe a na-akpọ Idigbo yes dibịa agwọmọgwụ gọzie weta ewu egbuo were saa arụ emechakwara sị m jee n'afịa niile afịa 7 dị na Lagos ya nnukwu afịa jee tụtasịa aja ma ọ bụ afịfịa ọ bụrụ afịfịa ka m fotere ma ọ bụ aja ka m motere emere m ya nje kpote emechara sị m na-aya egburu m ọkụkọ n'isi na ndị na-achụ m si na vileji esi ebe ọzọ otu abụ na-aya eji igburu m ewu white n'isi ejere m ya by 12 o'clock anyị arịkapụ jee mee babich nke midnight anyị jere ebe ahụ egbuo nya bụ ewu white wee saa m arụ my brother emechara m ihe niile a ọka njọ ịma ihe a na-akpọ nsogbu ma nke e nyere m n'aka chifonu ụtụ mụ bịa na chọpụ mụ mee ya otu a mee ya otu a mụ afụọ ya na ndị ahịa ga na-abịa my brother mfụmafụcha ụzọ aga afịa ka m jere buo na Alaba wee na-abata anọ m na trọk ahụ nọkọta moto anwa buo ahịa taya azụ ya wee fiepụ n'onye osumeye ka m jere zụọ afịa n'abịa Mr. Gilnet nwa osu and o biri m kredit aya machapụ ahịa wee huo n'ala nwuru ọkụ wee gbamọkụ gbariri wee bee nwoke sị m na mụ ya akwụchachi ụgwọ to the list na Nwankoba Amafọ ewee lachighi azụ to St. Dominic Church wee jee na-ayọ Chineke wee jee yọma mgbaghara jekwa na Groto wee yọma mgbaghara bememụọ ya mgbe ruo na yad wee jee buo nya bụ ife nyegasịrị m na nke a na ị ga na-ayọ n'ụkwụ nke a ị ga na-ayọ n'aka wee jee buo ihe niile a wee bịa ebe m na-azụ afịa ahụ wee wụ ihe niile a were kerozin mụọ ya ọkụ ihe ere m ọkụ reme on my own personal decision ebe ọ gbara nwaanyị ọkụ n'ihi agbakọ ya reme ya ọkụ reme ya ọkụ rechaa anya gbaa ya ọkụ ihe aka obi m gwara gbaa pieces ka a gbachara ihe ọkụ mgbe ahụ ka ya bụ progress ahụ gbara gị mere gịnị wee kwuo